Chukwu obodo ọma obodo fuli ibe fa n'anya obodo maka esi eme nwanne Agụleze Chukwu obodo ọma anaba m obodo ọma onye amụma egwu anaba obodo ọma Agụleze Chukwu obodo ọma obodo honey and wealth obodo ife dị mma na-eme obodo Chukwu gọziri agọzi obodo ejiri ọla edo gọzie Agụleze Chukwu obodo ọma obodo ọma obodo ọma obodo ọma Agụleze Chukwu otu egwu nwa Agụleze Chukwu onye amụma egwu na-abịa m ọzọ ana m agwa ndị Agụleze Chukwu okwu ma ndị bi n'ụlọ na ndị bi n'ezi ịdị n'otinye aka mma udo na ọganilu obodo udo dị ya ebe ahụ ka ife ọma na-eme obodo udo dị ya ife ọma na-awalụ ọjị Agụleze Chukwu obodo ọma ife abatago ife abatago ife abatago ife abatago ife abatago ife abatago obodo Agụleze Chukwu obodo niile dị na Anambra gbakwa mbọ unu dị ka Agụleze Chukwu Agụleze Chukwu obodo ọma na ọ dị na Agụata lokal gọọmenti na Anambra ma nwere ndị eji eje mba ma nwere ọnụ na-ekwula obodo ndị Agụleze Chukwu ma ndị bi n'ezi ma ndị bi n'ụlọ ma ndị bi obodo oyibo unu ka mụ na-agwa ka anyị si n'ike n'ọlụ ife abatago onye anakwa n'azụ nke ọ bụ n'ihi emenwuo mee ya ọfụma owe dị mma ndị n'obodo oyibo ndị na-azụ afịa unu ekwe na ka ọkụ anyụọ maka na ife abatago na Agụleze Chukwu ịbụrụ onye Agụleze Chukwu ebe ọ bụ na ị nọ ngwa bịa gbalụ m egwu ndị n'obodo oyibo bịa gbalụ m egwu ndị nọ Lagos azụ afịa bịa gbalụ m egwu ndị na Abuja bịa gbalụ m egwu ndị n'ugwu azụ afịa unu bịa gbalụ m egwu ndị nọ Ọnịcha azụ afịa unu bịa gbalụ m egwu ndị bi Warri unu bịa gbalụ m egwu ndị n'Ibadan unu bịa gbalụ m egwu ndị n'Akwa Ibom unu bịa gbalụ m egwu ndị n'Enugu unu bịa gbalụ m egwu ndị bi n'Ọka unu bịa gbalụ m egwu ndị bi Port Harcourt unu bịa gbalụ m egwu ndị bi Aba unu bịa gbalụ m egwu ndị bi Calabar bịa gbalụ m egwu ndị bi Asaba azụ afịa bịa gbalụ m egwu obodo ọ bụ ndị nọ bịa gbalụ m egwu ịgba ka mụ na-etinye ego amala daalụ idu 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 ai otu ịgbatielu m igba ana m anụ ya eze ọkụ Chukwu mụnyere na Agụleze uwe okwu onye amụma egwu na-Agụata onye amụma egwu na-Agụata onye amụma egwu na-Agụata otu egwu nwa Agụleze ịgba ka mụ na-eti egwu ka mụ ji bi ụwa akala chi mụ nyere mgbe egwu onye amụma egwu na-Agụata His Royal Highness Igwe Agụleze Chukwu
ihe bere ndụ igwe nna nyelugo 1 na Agụleze Chukwu igwe Chukwu gọzili gị were ogologo ndụ wee chọọ gị mma igwe Agụleze Chukwu igwe nna nyelugo daalụ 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 igwe Agụleze Chukwu ka mgbudi ikenga obodo ọma nnukwu nwa amụrụ na mma High Chief H.E. McMadden zebe ndị ilo ikenga obodo ọma na Agụleze Chukwu CEO Matigo Group of Company West Africa oyi zebe ndị ilo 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 ikenga Agụleze Chukwu ikenga Agụleze Chukwu ikenga Agụleze Chukwu ka nje ekene President General nke Agụleze Chukwu obodo ọma Nze John Paul eze nwaka ọmadike Mr. Project yo Agụleze Chukwu ọmadike na Agụleze Chukwu ọrụ egwu na Agụleze Chukwu n'ime nwuli ife ọmadike ọhamadike ọmadike ọhamadike ọmadike Agụleze Chukwu Honorable Councilor nke na-anọchite anya Agụleze Chukwu na-agụ aka Honorable Chukwuma Izundụ Abebe Councilor Golibe na Chukwu gọziri ya gọzi yo asị gị Golibe na Chukwu gọziri gị Councilor Agụleze Chukwu Councilor Agụleze Chukwu ọchịlị mma gachi ọzọ Abebe ka nkene chia lady Woman Wing Agụleze Chukwu Mrs. Blessing Ụkamaka Ọnigwe ọchị na nwata ọ dịkọ na mba ọchị na nwata ọ dịkọ na mba na Agụleze Chukwu na ya adịrị gị mma ka nkene nnukwu ọga na Agụleze Chukwu Ichie Francis Ume Ichie dịka Umejiakụ na Agụleze Chukwu abịghị obodo ọma CEO DK Joe Motors West Africa abịghị obodo ọma abịghị obodo ọma agụiyi obodo ọma abịghị obodo ọma agụiyi obodo ọma abịghị obodo ọma agụiyi obodo ọma abịghị obodo ọma Agụleze Chukwu ebulu m ịgba m wee zute nnukwu odogwu na Agụleze Chukwu Ichie James ezi Ifeọma gị ka mụ na-ekwu Ichie Eze Chitelude na Agụleze Chukwu ọchịlọsụọ nke izizi na Agụleze Chukwu ọlụselụ họlụ wechiri ka ichie ndị ezi ọka Royal Family na Agụleze Chukwu obodo akụbalụ ya aka CEO Jennifer Allied Limited ị na-eme ọfụma oyim Eze Chitelude Eze Chitelude n'igbe ọga ndị ọga Eze Chitelude ọga ndị ọga Eze Chitelude ọga ndị ọga Eze Chitelude oyibo ọchịlọsụọ na Agụleze Chukwu Agụleze
Chukwu obodo ọma Agụleze Chukwu. obodo fụlụ ibe fa n'anya Obodo nna m. obodo maka esi eme nwanne Agụleze Chukwu. Agụleze Chukwu obodo ọma Obodo nna m. ebulu m ịgba ka nje zụtọ imo onye ka mụ na-ekwu Ichie Christopher eze ndokwele Ichie Chikwado ịmara Ichie Chikwado na Agụleze Chukwu CEO Nice Paint Limited yo n'Aba aka lụrụ best quality paint na Nigeria Ichie Chikwado Oji unu-eme ọgọ. Ichie Chikwado Oji unu-eme ọgọ. Ichie Chikwado Ọ sụrụ ogbenye nri ya. ebulu m ịgba wee zụtọ imo onye ka mụ na-ekwu Chief Austin Obi onye mweme CEO Royal Homet Limited yo ojigasị eme ọgọ na Agụleze Chukwu odegwu na ọdụ adịghị ka kpọba na onye mweme Onye mmemme. onye mweme Onye mmemme. onye mweme Agụleze Chukwu. ka ndị ekene odogwu nze ndụ wisi ụzọ egbu Ogbuefi ezi ife amalume na Agụleze Chukwu CEO Amzil International Maritime na Papa CEO Amzil Hotel and Suites n'Ọka ezi ife amalume ezi ife amalume ezi ife amalume Ọgaranya nwere obi nwanne. ezi ife amalume Ọgaranya nwere obi nwanne. Azil Hotel and Suites Ọgaranya nwere obi nwanne. Azil International Ọgaranya nwere obi nwanne. ezi ife amalume Ọga ndị ọga. ka ndị ọtụtụ Igbo nzọzọ emenume Big Wase ka na-ekwu okwu ya CEO Alpha Clay Oil ọkwa memba isi obi Club of Nigeria ego m ọgọ Big Wase onye nnukwu ego ka mụ na-akpọ oyi Big Wase Odogwu n'obodo ọma. ife niile ka ị na-eme Agụleze Chukwu obodo ọma. onye nnukwu ego nnu Odogwu n'obodo ọma. Big Wase na m ekene gị Agụleze Chukwu obodo ọma. ego ga-elika nnu Agụleze Chukwu obodo ọma. ka ndị ekene oyimo nze Sunday Ndụbakụ Sunnyside eze Chikele ndụ oke osisi Agụleze Chukwu ịlụrụ họlụ chiriki chinye ụmụ ọkpala eke na nkata ife nwebe aṅụlị odogwu n'ọdụ adị n'ịbagogwe mmọnwụ eze Chikele ndụ Oke osisi. odegwu ejiji ebube Oke osisi. oke osisi na Agụleze Chukwu oyi Oke osisi. oyim Sunnyside Oke osisi. eze Chikele ndụ Agụleze Chukwu. ka ndị ekene nze Chinazọ Ọkpala Ogbuefi nwafe nne ya onye nnukwu ego na Agụleze Chukwu CEO Helicolis Lounge na Agụleze Chukwu Home
of entertainment na Agụleze Chukwu Ogbuefi nwafe nne ya o Ogbuefi nwafe nne ya o Oyi nwafe nne ya o Igbo odogwu kalịsịa Odogwu ejide ebube o Igbo odogwu kalịsịa Onye na-ekwu na o nwere ife Igbo odogwu kalịsịa nnukwu mmọnwụ eji eje ọgụ Igbo odogwu kalịsịa ka ndị ezute nnukwu mmọnwụ na Agụleze Chukwu Mr. Udoka Weze Nnedu Emeho n'Ibo Mogo ego jụrụ oyi na Vietnam dị na-eme ọgọ Ezudo n'ụmụ osimiri n'isi nkwọ n'Ifite Agụleze Chukwu oyi na ego jụrụ oyi o ego jụrụ oyi ego jụrụ oyi o ego jụrụ oyi ego jụrụ oyi o ọgbakọ na Agụleze Chukwu ka nye zụta Igbo Maazị Anayo Ụgbọaja gbuwo n'Ụmụchukwu oke nwa n'Ụmụchukwu odegwu jere South Africa wee bute nnukwu ike ịgba mmọnwụ ijebe n'ije awele ịnawa n'ije awele gbuwo ebulu m ịgba wee naba obodo Ilobu ka nje zụta oyi m Nze Chinaza Ọnụnkwọ Nkwachukwu kwelu ndị Igbo na Manchester papa ndị ala mmiri enwe ilo na Agụleze Chukwu eze ọdị n'Igbo eme oyibo mmiri enwe ilo nke mbụ na Manchester Oman na Blot oke nkịta eji achụ nta n'Ilobu good morning na London good morning na Nigeria oyi m mmiri enwe ilo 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 Agụleze Chukwu mmiri daalụ ka ndị ebe South Africa ka ndị zụta odogwu na ọgbọsiri ike Mr. Ikenna Okafor odegwu obodo ọma na South Africa eze ụmụ okolobịa n'obi na-agụ Agụleze Chukwu Silent Achiever n'ụmụ eze Ifeọma Royal Family na Ezioka ojimoto eme ọgọ ojimoto eme ọgọ ojimoto eme ọgọ ya melu mo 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 ebulu m ịgba ka njebe Ụmụchukwu na Agụleze Chukwu Maazị Ugochukwu Okoli ego ọfụlụ na Agụleze Chukwu Akụchukwu na Ụmụchukwu Mkpachukwu kwele ndị Ụmụchukwu CEO Rukoba n'Istanbul CEO Rozo Night Club na Kampala nke dị na Uganda ụnụ ama Ugochukwu na-ekwu nwa late Maazị Gabriel Nwankwọdụ nke Mulodogwu ọgbanye bụ CEO UG Ọdụnke Farms CEO UG Ọdụnke Minings nke dị na Plateau State onye nnukwu ego na ibuzi kalịsịa Akụchukwu na Ụmụchukwu ego ọfụlụ Akụchukwu na Ụmụchukwu ego ọfụlụ Akụchukwu na Ụmụchukwu ego ọfụlụ
na-ekwu okwu ya Dr. Edmond Ike CEO Edmond Ike Foundation Chairman Emeritus AIU USA Branch Aguleze Chukwu Oyime Edmond Ike Foundation Edmond Ike onye nnukwu ego ka nna akpọnụ odegwu n'ịgbasili ike Aguleze Chukwu obodo ọma obodo fuli ibefe n'anya obodo maka esi eme nwanne Aguleze Chukwu obodo ọma Mr. Chukwu ji ekwu ọlenye m gị ka mụ na-akpọ n'egwu ịnyịnya ibu na Aguleze Chukwu inugokwa CEO Bachotech yo Gold Mogas na Lagos State yo ezoghị m ịnyịnya ibu ezoghị m ịnyịnya ibu ịnyịnya ibu na Aguleze Chukwu ịnyịnya ibu na Aguleze Chukwu Igbo nnukwute nwa Anje zute nnukwu oyimo Mr. Meko Keke otu Igbo Aguleze Chukwu onye na-ekwu na nwere ife ọ na-eme multiple chairman ka mụ na-ekwu great leader Oshaya age lady na Aguleze Chukwu otu Igbo amekene gị otu Igbo bụ odogwu otu Igbo bụ odogwu na ndị azụta odogwu na gbasiri ike onye a na-ekwu okwu ya na onwere ife ọ na-eme nze anaghị Paul Dimike zunzunzum eze anyị m zunzunzum oyimo menukatu ebu maniga Access Bank na ọ na-eme ọgọ oyimo zunzunzum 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 kanjebe Japan kanje zute odegwu ejide ebube na Japan Uchenna Okonkwo odegwu na ihe iyo Omelagụ ebe ahụ ka o si eje onye mara ife na-ese okwu na Aguleze Chukwu n'ịgbasili ike niile eme ọgọ ọkwa gị bụ President General Nigeria Association na Japan oji kolombe eme ọgọ aka na-atụ Japan engine Japan lista ke na-atụ onye mara ife na-ese okwu oke nwa na ibu mgbamgbu ike odegwu n'ime nwere ife ego ka njebe Mozambique ka nzute odogwu udo ka mmadụ bụ ezi udo na Mozambique Mezaya ndị Ifite na Aguleze Chukwu ezi udo Igbo onye nnukwu ego Mezaya ndị Aguleze Chukwu oyime ezi udo onye nnukwu ego
Oraifite onye nnukwu ego ka ndị ebe Japan ka ndị ezute ọyị m Francis Belonwu Ọbala ọ dị ụkọ na mba o eze afụrụ ukwe na Agụleze Chukwu agụ na-agụ ata na ịgbasiri ike aka na-atụ kolompe na Japan machine ọyị Kimbelo Igbo odegwu ego ọ dị ụkọ na mba eze afụrụ ukwe agụ na-agụ ata Kimbelo na njebe United Kingdom ka nzute nnukwu nwoke Mr. Mike Onochie Agasuo ebu chairman AIU United Kingdom ezemogo ịgba m ekene gị ka nje zụta oyimo John bụ onye na-ekwu oyi Sunday Chukwueze Akụnne ka na-akpọ n'egwu youngest share isi ya eze obi ekunie isi ya gbagagba onye na-ekwu na onwere ife ọ na-eme ite ego na Agụleze Chukwu n'ịbago mmọnwụ ibi na-eme elili nne oyi isi ya obi ekunie na Agụleze Chukwu isi ya obi ekunie eze obi ekunie isi ya eze obi ekunie oyi ma eze obi ekunie ichie gbagagba ite ego n'iwu nnukwu mmọnwụ ebulu m ịgba ka njebe na papa ka nje zute nwa ka nwa Nze Chekwubu ụzọ egbuo eze Chineche Ndo na Agụleze Chukwu CEO Chekas Malika Chekas United Chekas FC Chekas Academy New Money Generation eze Chineche Ndo oyim eze Chineche Ndo eze Chineche Ndo ego ga-eligo nne eze Chineche Ndo odekwa mụrụ ụgbọ ego ife dị mma ka ị na-eme odekwa mụrụ ụgbọ ego Chekas Malika Agụleze Chukwu obodo ọma obodo fụlụ ibefe n'anya obodo maka esi eme nwanne Agụleze Chukwu obodo ọma ka nje zụta oyimo Nze Obinna Ilechukwu Ebube Chukwu ụzọ na Agụleze Chukwu Ojije Newland Emogo na Asaba Ebube Chukwu ụzọ odogwu oyim Ebube Chukwu ụzọ odogwu Omoga mekene gị Omoga mekene gị ewewe na mbuli gbamo na njeke n'odogwu ejide Ebube na be anyị Ichie Frank Ọnụnkwọ na White eze Chimeleze eze Chimeleze odogwu buteli ike na Warri onye na-ekwu na onwere ife eyi oyim eze Chimeleze Ona maleze Chimeleze Ichie Chimeleze Ezo Moko
Alaba Mr. Uchenna Ọnụnkwọ CEO Okno Ventures International na Alaba onye a na-ekwu okwu ya na onwere ife ọ na-eme ka je zụta ime oyi Chief Ifeanyi Ọgụ eji ọfọ iji ya afọ nwa elota nna o na Agụleze Chukwu CEO Ibila Hotel and Suites Eko onye a na-ekwu na onwere ife eyi iji ya afọ nwa elota nna daalụ Ibila Hotel and Suites Ibila Hotel and Suites Igbo Omogo ebulu m Igbo ka ndị ezutọ Igbo onye eze na Agụleze Chukwu Nzokwu Chukwu eze Ndụka onye a na-ekwu na onwere ife iyi Ogbuefi Akụchinyelu nwata Ogbuefi Akụchinyelu nwata o ji teki akụkọ isi na chinu ife niile ka ị na-emenụ Ije Emmanuel Ezepolio Alhaji Biwu ọnwa na-etili ọla na Agụleze Chukwu Oyimichi ọnwa onye nnukwu ego ka mụ na-akpọ Alhaji Biwu CEO Villa Square Amba na Agụleze Chukwu ezi ụmụ okolobịa ọnwa Tielume Alhaji Biwu ka mbụli Igbo m ka nje zụta Imo ọ na-eme ọgọ ụzọ Chukwu Osuafọ odegwu na ịgbasiri ike ofu nwa Davis na Osuafọ Jide Ebube Chimelumeze ụmụnna gbazuo ijiji a na-esolu mma na Agụleze Chukwu CEO Ebony Sport Ventures na Lagos Oyimi ijiji a na-esolu mma Oyimi ijiji a na-esolu mma Oyimi ijiji a na-esolu mma na-egadi ka ndị ezutọ Imo Ichi Elozona Philip Ọnwụdebe Ichi Akụ Enwu nọ Ogbuefi ka mụ na-ekwu oyi onye a na-ekwu na onwere ife Akụ Enwu nọ CEO Portman Limited yo n'ibu karịsịa a na-esi onye nwere ibubo mbọ Akụ Enwu nọ ebulu m Igbo ka nje zụta oke nwa Jide Ebube anyị His Excellency Ichie Godson Okoye Ogilisi Igbo na Agụleze Chukwu Ogilisi Igbo n'Igbo odogwu ana-ama aka Ogilisi Igbo bụ odogwu ego Ogilisi Igbo bụ alụsị ego Ogilisi Igbo bụ odogwu ego Ogilisi Igbo Agụleze Chukwu obodo ọma obodo fuli ibe fa n'anya
obodo maka esi eme nwanne Agụleze Chukwu Agụleze Chukwu obodo ọma obodo nna m Agụleze Chukwu obodo ọma ife abatago ife abatago ife abatago ife abatago ife abatago ife abatago obodo Agụleze Chukwu ka ndị ezute odogwu Nze Vincent Okoye ebe ka ọ dị ike na Agụleze Chukwu odogwu na ịgbasiri ike ego onye ji gị na oji ife dị mma ebe ka ọ dị ike n'ịbụ ọgaranya ngada ka ndị ezute ha chifuo Nze Anthony Ezife afọ agụji egbe na Agụleze Chukwu odogwu ndị gbasiri ike na nke ikpeazụ ka m bụrụ ugbo ekene ka nje zụta oyimo Mr. Chidubem Nwankwọ Ọtụmba Sala bụ odogwu Ọtụmba Sala bụ odogwu onye ọma n'obodo ọma na Hong Kong Ogbuefi na Ụmụọma onye a na-ekwu okwu ya na onwere ife ọ na-eme oyim Ọtụmba Igbo karịsịa ka nje zụta oyimo Nze Sunday Ezofọ Highlight onye a na-ekwu okwu ya na onwere ife ọ na-eme ọzọ mgbe onye jiri ba ka izizi na Agụleze Chukwu Highlight yo ife niile ka ị na-eme a na-esi onye nwere Igbo bongo Highlight ka mụ na-akpọ n'egwu ịbalụ mmọnwụ na nje zute nnukwu ọ ga-ejide ebube anyị anyị chifuo Ugochukwu Iloka Ugo Nesio Akaji Ugo Wanu na Agụleze Chukwu Agụmba nke izizio na Agụleze Chukwu CEO Double Power Tuban Shell Tuban Taya ife niile ka ị na-eme Odogwu karịsịa Agụmba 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 odogwu karịsịa ka ndị ebe US ka nzute odogwu na-eme ife ego nnu Chukwu nọ nso ezila oyi Poto na US onye nnukwu ego na ibuzi odogwu Poto n'ibu nnukwu nwa ejide ebube na Agụleze Chukwu obodo ọma Poto daalụ odogwu na Agụleze Chukwu ọgaranya n'ime nwere ife Poto n'ime nwere ife ọgaranya n'ime nwere ife onye nnukwu ego na ịbụ ọga ndị ọga ọgaranya n'ime nwere ife ka nje ebe Ibadan ka nje zute oke nwa na Agụleze Chukwu Sunday Okafọ isi ya ka ekpuchi ọnwa aka ekpuchi ọnwa na Agụleze Chukwu onye nnukwu ego na ibu ike aka ekpuchi ọnwa aka ekpuchi ọnwa aka ekpuchi ọnwa isi ya aka ekpuchi ọnwa na Agụleze Chukwu
Ichie Martin Ume Agụba ndị eze na Agụleze Chukwu Oje edikeshọn eme ọgọ onye na-ekwu na onwere ife na-ede mma Agụba ndị eze odogwu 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 High Chief Nze Chidela John Bosco Onyeka JP a na-agbala dịka izuo na Agụleze Chukwu CEO Chandela West Africa Nigeria Limited ka ndị okenye onye nnukwu ego na Agụleze Chukwu Injinia Nnamdị Nwokedị Onowu na Agụleze Chukwu Odogwu ni gbasiri ike Onowu n'ịdị mma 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 na ndị okenye odogwu ejide ebube onye ka mụ na-ekwu aichifuo taa Ichie Ikechukwu Okeke Ikemba obodo ọma ka mụ na-akpọ ya PG Emeritus oke nwa na Agụleze Chukwu Ikemba daalụ Ikemba daalụ Ikemba daalụ Ikemba daalụ Ikemba daalụ Ikemba obodo ọma ka ndị zụta Igbo Ife dịlị Chukwu Simeon Ibe gị ka mụ na-akpọ Power Oyimụjọ Power ọnwa na-etili ọla daalụ onye na-ekwu okwu ya na oso n'ife a na-eme Chukwu ego na Anambra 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 ka ndị ezute Oyimo Odogwu ejide ebube Injinia Ngozi Ezike Eze Chidi Omimi na Agụleze Chukwu Imejimeka Agụleze Chukwu aka na-agba penti aka na-achụ ụlọ mma Eze Chidi Omimi Eze Chidi Omimi na Agụleze Chukwu Ebu Chairman Ụmụọma Ejigred Eze Chidi Omimi ya adịle gị na mma Eze Chidi Omimi Eze Chidi Omimi bụ odogwu Injinia Ngozi Ezike Eze Chidi Omimi bụ odogwu Odogwu nwa amụrụ na mma Eze Chidi Omimi bụ odogwu ka ndị ekene ezigbo nwanne m Nze Sunday Nnekwe Eze onye omelụ na ndụ na Agụleze Chukwu o ji plumbing material eme ọgọ na Calabar onye omelụ na ndụ ọfụ ya n'anya ka njebe mileti ka nje zụta Oyimo na ọgbasiri ike Chideze Nwenu akụ mgbawala ụgbọ Chidonu na-emileti Chidoni Mbelia Integrated Services Limited Chidonu n'Igbo odogwu ego Chidonu n'Igbo odogwu ego n'iso n'ife a na-eme ọ bụ nne m onye ekwela Oyimo etikwe kiyo ịga ndị ala obi chiri isi ụzọ o na Agụleze Chukwu Echona Anthem Agụleze Chukwu ịga ndị ala na Agụleze Chukwu
oji provision eme ọkọ ka anyị ezute nnukwu nwanyị prọfesọ Cordelia Obi Okonkwo n'ihi mmụọ jekwu prezidenti Agụleze Chukwu Adabumba ka mụ na-ekwu nnukwu nwanyị daalụ ebulu m igba ka nje zute lọlọ Blessing Nwobu ní ofu ekwe igwe ilo ekwulu nwanyị ọkwa Adezi Ọka executive member Agụleze Chukwu Bumba Lagos chapter n'Ibadan nnukwu nwanyị daalụ n'ọhịa adịghị gị mma Agụleze Chukwu obodo ọma Agụleze Chukwu obodo fụlụ ibefe n'anya obodo nna m obodo maka ezi eme nwanne Agụleze Chukwu Agụleze Chukwu obodo ọma obodo